Ndeewo, Igbo parents. The topic today is learn from my mistake. I'm an Igbo woman, Igbo mother, Igbo teacher. In fact, I teach Igbo language via Zoom to children abroad. Learn from my mistake. And what is my mistake? Ụmụaka wa anaghị asụ Igbo. Ugbu a ka ha na-ebido isi Igbo. Ụmụ m anaghị asụ Igbo. Ugbu a ka ha na-ebido isi Igbo. Mgbe anyị na-ama ụmụaka anyị bịa sị, don't speak Igbo. As if isi Igbo bụ offense. Speak English. Ụmụaka nọ na village, ibe ha na-asụ ha bekee, Igbo ha na-asụ bekee. Nwa gị si Igbo ga-apịa ihe, ọ ga-aba anya mba. Even we, when we were in secondary school, we were punished for speaking Igbo language. It was compulsory to speak English. I remember that. Now, where are we? Where are we? Igbo parents, where are we? Igbo children, where are we? Majority of our children can't speak Igbo language. Oh, when they got begin to share Biahanele, I have gotten Hanele. You won't be Hanele. I believe that Umuaka does so from other countries out of Africa. Umuaka na Sasu na speak English. Na so kwa susundo obodo ha bi n'ime. But in the Ganyamba, to speak English is cute. Umuaka anyị speak English, it is cute, not Igbo language. But take a little Chineke that enwere nde nwere ọgụgụ isi ugbu a. And the children doing very well when you'll be surprised to know or to learn that their mothers are not even Africans, let alone Igbo women. Ụmụ ha na-asụ Igbo na-asụ ihe a na-akpọ kpoo their village language. Ọ na-asụ kpoo their village language. But anyị bịa iche mba ị gaghị asụ Igbo, ihe ga na-asụ bekee. Aga m echeta otu mgbe otu nwanne di m bịara cousin ya si ala bekee bịa, nwaanyị nọ 50 something going to 60 something. Ọ maghị Igbo asụ, ọ maghị Igbo. Ụmụaka ya na ha na-egwu egwu n'iji, ha sị na ha na-akụziri ya Igbo. Ndị na-akụziri Igbo ha ama ya na-akụzi ka nke ha mụtara na village dati ya, maka ha lara ụlọ. Ụmụaka ibe ha bịara igburu ha egwu ka sorola ha Igbo, ha na-asụ bekee. Ụmụaka ibe ha bịa ha sị ngwa atụrụ za say amatụrụ. Ụmụaka ha sị amatụrụ say amewu. Ụmụaka ha sị amewu until somebody caught them. You know, when you don't know a language, the first things you learn are the bad ones. This big woman, she later on came and said, Rosemary, the children have been teaching me English, all the children in this in the compound. She agreed to Ghana Kushik. And the Arabu Peggy. She one of them said, I should say Atolo. I looked at the woman. I said, where are the children? I went outside. Many of them, about 11 of them, they were playing. I said, who is teaching Auntie? They said, all of us were teaching Auntie Igbo. She can't speak Igbo. Fortunately, they knew what they were saying. It's not as if they didn't understand what Atoro or Ewu or Arababu Pegi, the way they were pronouncing it. Me. Bikono. One woman or sure, we are lost. I don't want us to be lost. I don't want us to be lost. Ọ na-awụ ihe karịa tụọ ya aka. Ihe karịa tụọ ya aka. Ma ịma ihe ị ga-eme ịgara ụlọ. Ịkpọrọ ụmụazị lara ụlọ. Ndị nọ n'ụlọ zọrọ gị n'asụsụ. Kọwara gị asụsụ, kụziere gị mara omenala, mara asụsụ ụlọ, mara ihe a na-akpọ kpoo gị mụta ya. Gị mụta ya. Onye werechi onye ara ibe mgbaji agụ ya. Onye nkwerechi nụkwa na onye arụghị ka nkwere anaghị eso nkwere aga ije. Onye Igbo mmiri gakwa na shiriri, onye Owere, onye Mbitoli, onye Mbiri. Ha shiri ewu nwune haramo jọmazụ eshimoru. Biko na ụmụaka anyị ga-achọ ihe anyị ga-eme. Asụsụ Igbo dị mkpa. Ịhụ n'oge ya nwụ na wona. Hey, baby, how is sweetie? This and that. I push on that one. Sweetie, are you handy, boy? Honey, are you handy, boy?
Darling area and Ndeewo, there is nothing wrong in giving your children pet names, but please start from the home. O nwere nwanne m nwoke, my younger cousin, rule nọ n'ụlọ ya wụ, as long as you're inside the house, ị ga-asụ Igbo. Gị school, speak English. When you're outside the house, speak English. But when you are here, speak Igbo. They don't live in Nigeria. They don't live in Nigeria. They live outside. Ọ ihe na-agwa ha, ị nọrọ here, ịbata ụlọ, ihe ga-asụrụ m Igbo. Ị pụọ gị na ndị enyi m, iru ebe ahụ, sụwa Bekee. No problem. No problem. Ị ga-asụ Bekee. Ị gaghị asụ Igbo. Biko nụ, anyị jishi n'ike o. Ọrụ hụkwa izi. Ashịghị m ọrụ izi. But ihe mkpọrọ asụsụ, ihe m na-akụzi bụ speak Igbo in one day. When you say speak Igbo in one day, some people actually how can. Nwatakịrị mụta etu esi ashị bịa, ọ sụọla Igbo in one day. Bịa were, ọ sụọla Igbo in one day. Ana m abịa, ọ sụọla Igbo in one day. Biko nụ, oge agafeela mgbe anyị na-eji ihe n'ahụ. Onye m kwere si anaghị eji salad emeja m kwere. Biko, oge agafeela mgbe a na-eji salad emeja mmadụ. Biko nụ, Bekee anaghịzikwa ewu. Ọ na-azikwa ewu. Ma na Lagos, ma na Imo, ma in short Igbo land, Bekee anaghịzikwa ewu. Ihe ụmụazị na-asụ ugbu a wụ Igbo. Ị gaghị apụ, ị gaghị ama nga anọrọ gị. Gị na ụmụaka ibe gị anọrọ, ha planụ, anyị ga-akụgbu, anyị ga-eme eke. Ya nọrọ na asụcha Igbo ahụ, abịa jụọ ya, kwuo ya anọdatin, ya ekwere, chema ihe ekwu. Mba, biko ndị nne, ndị nna, ka anyị lebara na ezinụlọ anyị anya. Like I said, I made that mistake. I tried to correct it. It's working for me. I know it can work for you. Thank you.